Bonde mana egemente ekene kwa mune biko ihe anu nene na akwa video mele na Umumbara. So no Umumbara. E wona me pronounce of mune wona una ewe ni iwe. Biko nwere ihe ncho ikwu maka video na because why? Ka ngwo no the simple truth and nothing but the truth. Onwere nwa mmadu muta n'onu yegbu mmadu. Na ọ bụrụ na o nwere ihe engineer ya. Let's check the physical factor of it first. The physical factor of it bụ na ọ bụrụ na abuse nwa gị na abụ no. Abuse the person to the extent that no nwego mental the chin emetata ya n'isi. The mental status quo of that child adigo tampered with. Her self-esteem, his or her self-esteem adigo tampered with. Then enwelo onye ilo na-ezi na alọbuga anya ka omeminagi. The person will use that person na abuse will omeminagi. That's number one fact. And number two fact there is the physical statistics can enyo. Number two aspect of it is that na obulu ni na-emebu nwa gị na abụ emegbu. Ewu na-emebu emegbu. Ọpụta ọ na-apụ isi oke ụtụtụ izie ya before the nwa lara ụlọ na-akụ 12 1 2. Nwatakịrị ya actually in a way to get his or her own peace of mind back. Yo bụ na mmadụ gwara ya mee gị ka o mee ọ ya eme gị in order for that thing ị na-eme ya ka o wee kwụsị. People are judging this kid. I will not. I'm saying that I'm not saying Omenala John. Omenala the worse than Omenala. But the attributes that contribute to this thing naga on in our society now. No na water. Because a man say na ipoti na emete mmadu mma. Go and check. Onye obuna na emete mma. Onye obuna nya na mmadu no na emete ye mma. So 1% out of 10% of them. Boy name ihe ọjọọ in the name onye na baby ihe ọjọọ because why onye ahụ na-emeti ya, and that is where the spiritual aspect of it comes in, because some of them are this spiritually manipulated to do things beyond their human existence. I know you get me there's a force behind every human being on earth that when that your spiritual being has been tampered with, has been tampered with, but an external force that is beyond your control. That is when you begin to do things without not knowing that you are doing those things. Or at the end of the day, you have some people who have jealousy, some people who have define or belong. Hajina utobelong hasigi na raha na ha mori hemeha na ha mori hebuje ya na just get nkebo na moro all because now you people have no really, some people are more on that in this life I know na onwele ihe ya no like this no kata ihe megu that you know in ihe megu. Now check it na before na unu ya no kata na asigi na mmadu gagide lola na gagide na agala onwe ya aka na moro bia ma yola. Sometimes those people they became amazi ha ya abu. Obodo ndị na yala na street today bụ ndị mkpụrụ mmiri gbara ala. Ụfọdụ bụ na a force they don't know entered them. Take for example Jesus mgbe I always quote the Bible because I'm a Christian. Don't get me ịghọta na ihe m na-ekwu. Mana you as a spiritual person too, ọbụna na-agba afa na-eme ihe ọbụla has to do with omenala. Ịma ihe a na-akpọ agwu. Onye ha na-akpọ agwu. So Jesus na onwe nke ya nwere mgbe ọ na-aga a man si na ihe ya n'ime is over legion of demons na n'ime. Check that when that legion was casted into the body of Ezi, ha bugide ezi till Ezi ahụ adakpo n'ime mmiri. Does it mean na Ezi ahụ mmụọ adakpo n'ime mmiri? Ezi ahụ na-agala onwe ya. Despite the fact na ọ ma mmiri dị, o jebe eje draw n'onwe ya, je gbuo onwe ya. Man immediately those forces bad that Ezi n'ime, that Ezi gagide till ọ dakpo onwe ya n'ime mmiri. Sometimes kpọkọnata ezinụlọ gị together, ma onye ibi ma onye na-abụrụ nwa gị ma onye bụ nwa gị, call them together, unu ekpe ekpele, unu eme ihu na-eme. Ọ bụrụ na aja ka unu na-achụ, unu achụ aja. Ọ bụrụ na ọfọ ka unu na-agụ na-aga ọfọ, ndị na-ejekwa n'ụka unu eme unu own thing. Maka gịnị ka e wee gbanalụ ndị ọjọọ na ndị uke ọsọ. All those things na-eme exist. Ọ na-eme exist. So biko nu na this video, na-enecha this video, you have to be careful too as onye na mmadụ bi. Be very, very careful. Be vigilant. Both mando gi, mando family gi, mando umuazi gi na hapolo mmadu. Because obo hi kuzile nwa gi poba ka housemaid or anybody na know with you na kuzile nwa gi mepo. Sometimes you na afọ agwa dị anya n'ime ụmụ gị. Mama na oye ha mụtara amụta na aka onye ọzọ. Ekenekwa munu mana biko nenenu this video. Kodenu. Mmesoma gee ntị
Isi na onye gwara gị gịnị? Nwunye onye? Nwunye kachi. Nwunye kachi gwara gị. That is ọgọnụ. Gwara gị sị gị mee gịnị? Na gị jee were ọgwụ oke tiri antị. Na gị tiri ya na gịnị? Na nri. Ime na ka ime ihe. Na gị mee na ọ ga-akwụsị ịdị na-akụ gị ihe. Gị gazie ga mee. Ugbu a na ọ kwụsịla ịkụ gị ihe na-aka ọ kwụsịbe. Ebe ka ntị Adakụ ahụ nọ ugbu a? Anọ m ihe i kwuru. Ebe ka ntị Adakụ nọ ugbu a? Ị maghị ebe ọ nọ. Ka ekwe ihe iji na-ebe akwa mbọsị a? I chetara gịnị? I chetara ihe onye gwara gị? Ihe nwunye kachi gwara gị? Gịnị ka i chetara ihe ahụ? Mgbe i meziri ya, mgbe i tiri ya ihe ahụ ọ sị gị tiri ya, ele ha meziri ya? Afọ ata ya. Since ahụ ihe n'ụra abalị. Ị na-ehi ụra akwa ya? Ị na-ehi ụra ọfụma maka na iwepụrụ ndụ mmadụ. Meso ma kwurugodo ọtọ. Gee ntị, geenụ ntị. Amụrụ Mmesoma na 29 of May 2008. Yes. Eji m rekọdụ gị, ji rekọdụ Chinwe jiji nke ya because anọ m witness ya eme. Ama m date amụrụ gị ma date amụrụ Chinwe ma date amụrụ ya. Mmesoma dị 16 good years wee gaa were ọgwụ oke tira ntie wada nne m onye tọtara mmadụ tọ ma ọ mee ya je were ọgwụ oke tire ya na nri ọ na-eri anti m erie ya wada nne m wee lawa mmụọ. Nkịta osi erie ya nwụọ. Ọkụkọ ọ jiri egwuo ya ọnụ erie ya nwụọ. Ya ozu atọ at a spot. Lee agwa nwa 16 years kpara unu lewe ya. Agwa nwa 16 good years kpara ntie dị 50 something years. Nwa dị 16 years eche ụdị echiche a. Ọ na ntị gị na-echere gị echiche ọnwụ since niile iji dewa 10 years dewa 12 years dewa 15 years. Kedu ihe mere na-enwube? Mmesoma gị show taa. Gị show taa tụtụrụ ntị gị gbulaa ya. Amụrụ gị na 29th of May 2008. Eji m date gị because anọ m mgbe amụrụ gị. Otu esi mụọ gị otu ndị mmadụ si gbakalụ na amụrụ gị n'ala okporo. Ije mma gị eje hospital. I was the one calming your mom. Otu a na-ekwu okwu na a na-anụta ihe a na-ekwu. All your mother onye na-ege m ntị. Anti Chidimma na-aya ezigbo ahụ. Onweghị onye ọ na-ekwe nọ ntị. Yes, because ị na-eshi abịa. Ọ na-awụ mgbe ahụ ma ị nọ nso ọmụọ wee na-aka amụ ya. Lerinu Mmesoma. Onye a na my cousin sister ndị njem ọnụ. Wedite ihe elu ọsọ nkụwa ga. Onye a na-awụ cousin sister mụ. Mụnwa uchi na-edu jem ọnụ. Nlọta masị. Achọrọ m ịstara cousin sister m ihe December. Achọrọ m ịstara ihe ma nlọtawa. Lee ya. Onye a cousin sister mụ. Mmesoma Josu. Kpọla mmadụ mmụọ. Just because of gịnị? Enviness and greedy. Na mmadụ gwara gị
gị mee nsogbu adịghị